confirm go volunteer that na afọ okwu. Okay. So ka o si adị na ka the man ọkabata abata. Ibro ya nọ here. Hello? Hello, ị na-adị na-ekwu? Nna n'ihi na-ekwu ya. Nsị the man ị na-ekwu na ọkabata abata. Yes. Oh, ya nọ here till next week. Ọ ya nọ till next week. Yes. Ka obodo ọ nọ ihe a. Ihe ama aba. Mba, ka ebe ọ na-anọ kịta, ka ebe ọ na-anọ kịta. Ọ nọ villa na ọ nọ baa kịta. Ka ebe bụ ya villa? Akpụ. Yes. Okay, akpụ. Yes, akpụ. Ya mere na ana m ara mana ka ị chọrọ ka o wee si dị the man o jikwa ego. Enyi dị nke apara onye a ji SS money. Ịdịchọ na o ji ego achọ adịm alụkwa adịm edekwa iji ifele. Ihe m na-agwa ya Jos, ihe niile na-awụ Jos nga ha na first person na nkwere aka ọnyanwa. Ịghọtago. Ị ga-edisguide onwe gị asị ifu na enwe ha na ọ ghọtago. Okay, mana chelo. Baron. Ị chọrọ ka m bulu my men tie alụ ka ọnwa. Chelo. Ị chọrọ ka m bulu men tie alụ ka ị chọrọ. Onwe ndị inwe a ga-eji lọ ọnụ ya from agba afọ. Mgbe enwe m ji isi Chiedi ya gbọọ mens for ndị ọbara bara anya enidi ife ndị agwala gị na m adịm anụkwa ndo. Ọkwa mmụọ gwara gị ife mbụkwa wee standard doings which call ihe ala ma onye mbụ ọlụ ma onye mbụ ọsụmowu anya na anụ ma onye mbụ. Ịghọtago? Jụọ Chiedi onye mbụ ọfụma. Chiedi na onwe esef na-akụ m ụjọ. Jụọ ya ọ ma senior brother ka ọ ya agụghị onye mbụ ọfụma. So etu anọ na obi erewago m ebe a nọ. Mgba chelo. Ka ị chọrọ ka o si dị na isi na the man na-akpụ. Yes, ọ nọ nta na. Ebuli ya n'ala ka ọ gọne ka ọ nwere ike ikwunwu. Hello? Ana m anyị na-ekwu ọ nọ nta. Onye okwu na asị m ebuli ya n'ala ka ọ gọne ka ọ dị ka ọ nwere ike ikwunwu. Onye a na itie aka na 50 million ọ dị down. 50M, ịdịchọ ife ị na-ekwu. Ihe jụọ Chiedi Jos nna na-agwa gị ịkpọ Chiedi na confirm ma ihe na-agwa ma ọ bụghị why name. Mgbe ka ọ ga-esi dị na kemgbe ị chọrọ ka abịa this movement adịmenidi mụ na gị na-abụ ga-enidi ifo so that afọ one on one mmalụ ka o si adị and ka m esi wee mara that person a na-ekwu ọnụ ụlọ ka a ga-ebuli ya ka ọ n'ezi ka a ga-ha aka ya ebe ị chọrọ ka ha aka anya ọ ngị nwanyị setịlị nkompas amụla m onye na-eji bulu ọ ngị nwanyị editry m onye na-eji bulu my matters ntinye arụ there with my men ihe njin ide efu gị one on one so that m na-abịa the operation nne anya mma yes na onye nke bụ onye nke m na ndị ọzọ m na-afụ ya na m afụrụ ilu mmadụ until I get who I need ọ ka m si abịa my own matter and adịm like m bịa ife mfe elu anya so ị ga-enye m full compass of that man ka afa the man Ikechukwu yes ndị nwakwa mụ na ya na-ekwu ka efe eji mara gị mmadụ nweghị mmadụ abụchi ibe ihe na-agba m double standing yes onwere ihe na-eme so adịkwa ọsọ dị ka mba adịm eji iji ifele isele ara ndị kompas adịm ekwu okwu rọba asị ga-apụta dị ife mmalụ etu anyị kwu na dị ọlụ ga-akwụ ụgwọ adị otu anyị kwu ikwu ọgọ ọnụ dị mmadụ ga-akwụnwu achọrọ m nda anya aka mala adapụta ya weti ịghọta ọ bụla anaghị na-ahụ nda aka ndapụta ya weti onwere ọya arọ alụbala anya ya alụbago at least ị na-esere nsọ kompas ndị akpa afọ bikos anyị akpa afọ otego ndị achị dị na-abata akpa afọ bọtụ enwebeghị full person trust ka na-ese nwụrụ kompas ka eke o si adị na eke o si adị ndị a nọ n'ezi ma ọ na ndị a nọrọ n'ezi ife dị mma see n'ịdị m otu a mụ na ya na-alụ na aka na-alụ full ịghọta enwere ọmụọ pụtara ịga so anọlọ ịghọta if I pull body there you go confirm am before Chiedi nye gị nọmba ma ọ ma ife mmenwe ana m abanye Enugu steeti pịa ife na-adịrọ mma ịghọtago standard doings ka m bụ ọsọ ọ dị m adị eji iji ifele
before m ga-apụta the compass na a ga-awụli ya ma obili si evili ndị chọrọ na ife niile dịde n'ihe so gị nwa na-aka ị ga-esi wee fụ mgbede na enwe ebe nọ na in the evening ihe dịka ebe 4:30 mma etinye alụ mkpọzie gị nwa inyeze direction ebe ị nọ ma atụ ọda nwere kama ihe mago na otu anyị fụ nwoke adịghị anọkwa ofu ebe inwere ike ịkpọ m sef wee nwanne echi na ahụ na asaba ka m ga-eme mata mma ọbini nwoke adịghị n'ofe mana otu a na ị na-encompass of this man from akpụ otego ndị achọ ịbata data akpụ atresị mbata dị akpụ na aka m confirm amen nọ dị confirm adịghị nso ọnụ ọbụla 1-on-1 in total out total ịghọta ife nne dị mụ na gị na-abụ na-ekwu okwu azị na bụkwalụ ebulu bi I don't love betrayers. But no problem. Any betrayers na-agakwa overboard n'aka m ma abasi. Okwu nwa yi. Okwu a na-aṅụ iyi. Because all the betrayers meant for OVB. I know the girl miss you. I know betray guy. AKA Big Doings. Also the man there GG fella. But no. Na wata. Okay. So isi na mụ na gị na-abụ fụ n'aka m na-esi wee bụrụ the man onye nke ikiri aka bi. Confirm. Also first. Mbọsị m ga-abịa ife need af 1-on-1 mbọsị m ma abịazi the operation. Ịgbala ana na ọ n'ebe ọ nọ. Na-akpọ ya dị onye nke ikiri aka ka m na-ebulu. Confirm. Mana mbata dị ya ebe na ngị nwa ya atụ daa na ọnụ ọbụla ga-atụ daa. Confirm. Uche m dị. Ịghọtago. Wakalịcha afa n'ụlọ ya. Ịghọta. Mgbe nwere ife na-eme ayọ. When the power do it. Power. Save my number. I want to go see the put call. What I go? Okay, do it. I mean, if I'm but no problem. I say Nabulum, but I'm waiting down. I can that here. No problem. What I go? Deep, no, hello. Listen, I got a problem, but I do. Yes, indeed. Before 30. But I'm like him up to 1-on-1. No problem. Nche mapụta movement mapụta wetu mobile. So nche isa afem as boss mpụta 1-on-1. So ịpụta 1-on-1 afọ anyị alụwa. Okay, no problem. Only ihe na-eme. The trigger man. Nalụ ọfụma. Okay, thank you. Okay. Emezi agwachi ebi na mụ na gị ekwugo ọfụma. Okay, no problem. All there with you. Akwa ngwa gị na ngwa bụ gị na ị ga-afụ na mgbede a. Yes. And based on one or two issues, the element grand and they sort out. So I'm a to was I'm gonna get for them, but I will not in a put Can we find him a boon each year? And we find him a came a crowd of Ghana. I don't send crowd. Only I need to now Ghana that place. You go on my life. Why were you going on the island? Aquabula police in a month by me follow the work. Because him and the only thing legal, the better move, a man to me eye or Fuma. Them good enter, where I'm bugging a madaba. Equilibala, I can do quickly dinner. Two seconds with the now. What a good, he said. You get went, you can answer. You do. Why? We are not about on our cover. No man. I won't know other weight. Now, I'm not sure all on Nalo. You do. So, we are on chair to get now. Yes. Because a man not like business or the claim. Yes. Because if I like in my business, learn this matter from my bonnet, able my eye, engaging there. But so until Batala Bafo, you got a long mother. You never good enter about the person. You can name your own share. All for man, the gown. But I don't see and Kakitan when I have got one do. Confirm. Confirm. All central. I need a mother name if a name on your friend. No problem. So apart from that place in Aqua, before I want this matter to see where about this blood and upon one again and I have listened on that before. Bam. Oh, I think that in case I want the Ajologia. Yeah. In case I want to again, I listen on any of the cassette after the business.
enwe ke setụrụ anya ọ dị anwa na ọ dị abụ na mmadụ ya nwana kata ọka gị nke nwa achọba eme dị mata so enji agbalị gị bụ ọnwụ na ọnwa ya dị involve ịghọta after the business because ịma na mpụta bụrụ onye a na gị nwa ama mmemme mmebi ya nọdụ bata mụ na ị ga na-alụ on call until if deliver fa deliver afọ iwere ya ọchịa but ihe ọzọ m ga-ene idi ọnwụ na ọnwa ya dịkwa involve ọgbọ ndị si work gịnị a na-abụ ga na-alụ m ya bụ nchọkwa ihe bata that place bụrụ mmadụ at least ọ dịla available gị nwa adị available ịgba m so that eme dị mata anyị ncha na-awụ ọkụ hand to hand Emeka nkonjazi ozugbo na onwere ime na-edi iko ncha mmalụ mmadụ ọnụ ịgwa mmadụ ọnụ dịkwacha ọnụ ndị dị etika ma ife a na-alụ mba nọma udo ife dị mma so onye ndị agbalị gị ya na so that eme dị biznes mmalụ ọgụ ọnụ m ga-eyi itifa ịghọta ka e wee nwee ike setụlụ ndị gị na fa ga-adịkwa medi biznes ọ ka ndị ajụrụ gị ọnwa onye dị involve mba no problem enwebe onye m gwara no bode ọ bụla onye gbara biznes for now sọsọ mụ na gị na-abụ na-eme ya and Chiedu my brother ọgwụna nke Chiedu na-abị yes so apart from ịma na emecha dị biznes na ị ga-enekwa Chiedu ya ọlịtọn yes na normal so ka m ji agwala gị na ka ndị chọọ na onye a na-achọ ibute na anọ ahịa brọda na adị chọọ na o ji ezigbo ego achọrọ m onye ga-abụ mba akantị ya na-afụ ezigbote ego baron ka nna agwa gị ihe m ga-eme dị mata ọ dị eti ka ọma mmanụ ọgụ ma mee dị afe so timolo m ga-akpọnye ọ bụrụ ekwulọbịa ntinye ọrụ just ebe ọ na nnezi m ga-agwa gị lokeshọn ebe ọ na nne gazi adị enye itinye na ya afụ na ụwa anyị ka lechazi ya my men nwere ike ịnọ on ground ọ kọrọ ife niile bụ kọrọ ihe mụ na tụmsi agago bọọdụ bikos etu anyị gwa m na ọ ga-eme travel next week enidula m ka adọlụ adị ọla ụlọ a na a ga-ebute nwunye echi mgbonyebe echi ya fụ mụ na gị na-afụcha in the morning ị gaba ị na-aba elu esetizi adị kompas otu ọnụ osi nọzialụ ịgwa mụ na men na-ebuzialụ tuusi bịaba ihe ndị abịa dị ya ụmụ be m na-ese fancha niile wụ kalakala ka ịbụ abịa ọsa dị m emele ife ndị ala so that your brother ka eko osinalụ na enidi nke na-ama ntụ ya in total outtoto and echi imeka ọli chief to ka ọ yala ịma na ọnwa ife na planụ ya mba na anụ m elo na adị m eme ihe tọọ ya adị m eme ihe ụmụazị anụ m elo ọnya ka ndị chọọ ka efu echi niile ka ndị chọọ na ndị chọọ ya mụ na ya na-abụ na-ekwu gị nwa afụkwu ya gị na-abụ na-ekwu anwụla aka o si dị mụ na efụchala ya na ịgbalị ya letọn ebe ọ nọ ọnụla na ihe niile kpọọ m gwa m n'ebe dị otu aka ọ nọ na eke o si nọlụ mpụtala ala ozugbo ị nwere pikcha na foonu gị ị nwere pikcha enwe na foonu gị m na-eji m ọnụ mba enweghị m iji fon enwe ka na-esi seti ịghọta ị ga-afụ na ị ga-akọnfam mụnwa na service my tools this night echi niile mgbe lokeshọn ebe ọ na m nọ ntị ike kọl itinye alụ sọsọ gị ha bịakwana wute anybody ife dị mma keta mgbe ị ga-ejipụta echi a mgbe ọ na iji kpọọ my day available mgbe m nwere ike na-ara mgbe aka anyị 10-11 maka mpozi ahịa niile 10 to no o'clock m ga-enye gị lokeshọn ebe m nọ okay ngwa nkewa dị no problem okay ngwa thank you ngwa na udo okay no wahala okay bịa kila